Okokoko ndị be anyị bịakwanụ na nwoke jela nwunye mmadụ, nwoke wee were mma wee chi igbujiri ya amụ. Amụ dị ife anụnwa ka ọ gịnị ka nwoke a bụ n'ukwu, ka nwoke anụnwa ọ dara ibi. Nke a ka a na-agụ Nwokoye Nwokoye mgbamgba Nwokoye, ife ibu n'ukwu na-atụ m egwu mgbamgba Nwokoye, ịtụkwuru a na ọdọrụ ka awọ mgbamgba Nwokoye, ị na-agba ọsọ na-ayọ belu mgbamgba Nwokoye. Afụnụbekwanụ m ụdịka amụ nke a, bikonu amụ enyi dị ife a, ka amụ họsụ, ka amụ elevant, bịakwanụ ka unu fụrụ ụdị nke a donu na afụnụbekwam ya. Ọ mmadụ bụ amụ anụnwa ka ejebula amụ ndị kọmuniti niile wee donye nwoke a n'ukwu, nwoke a wee buru nyaba amụ wee na-anya iwu ya. Nwaanyị nke ọ na-ala wee jide bikonu, nwoke a donyesia ya ife a n'ukwu, nwaanyị nwa ọ ya aganwuzikwa ije. Nwoke nwa na-anụ nwaanyị nwa o tinyezie amụ ebe ahụ ọhụ mmiri River Niger. Nke a nwoke tinye amụ o eburu isi ya na rie. Afụnụbekwanụ m ụdịka amụ nke a, bikonu ọ mmadụ bụ amụ a ka onye Hausa ka onye a dara ibi. Maka afụrụ m ife a na-echekwa na nwoke nwarara nwunye ya na ibi ka ọ kụrụ ya, ọ bụ ọkwa na ibi ka ọ kụrụ ya na o jikwa mma wee chi ihe yiri ya nyaba amụ. Maka na nwoke unu na-afụ ebe a ntu a nsi wee tinye ife onyonyo ya o wee na-eji oji. Sọsọ ọbara bụ ife juru nwoke ahụ ya niile bụ sọ mmemme. Ka nkọkwala unu ka nsi wee nụ alejedirio na anọkwa m ebe ọ nọ wee mee wee na-akọwa na okooko anụnwa unu na-afụ ebe a mkpi na-agbara ọha ewu enye ndị ebe enye ndị ebe a. Na ọ jeela nwunye mmadụ o wee bụ n'ọnụ ụlọbe nwoke mmadụ ka o jere iti nwunye ya anyị ka akwụna. N'ụlọbe nwoke ibie ka ọ nọ wee na-agba nwunye egwu alakịrịpụtụ, nke bụ na nya bụ nwaanyị nọzi wee na-eti mkpu ọtụ na ọla gbuo ya ewu na ọtọ gbuo ya ewu na amụ ya nke a bụ Sansurugede na ọdọnye ya nyụọ na-atọrọ ya isi. Nna ụdịka amụ nke a Chukwu ekwekwa n'ife ọjọọ. N'ọkwa ya ka a na-akọwazio na nwaanyị nọzikwa wee na-eti wee na-akpọ nwoke nwa ụnọ wee bata wee jide nwoke ụnọ na-afụ ebe a ebe ọ nọ n'elu nwunye wee na-eti ya anyị ka akwụna. Wee si nwoke wee jee bute mma, ọ chọdịrị ịsọ ya nya asọ na nwoke eduka ọ na-ele anya wee fụ na mgba nwoke anụnwa na mgba ya bụ nke Nwokoye na ife o bu n'ukwu na-atụ mmadụ egwu, na nwoke a bụ amụ kọmuniti fa niile ya ebu ka egburu wee dinye nwoke a n'ukwu. Amakwanụ nke nwoke a si eyi akwa na-aga n'iro ka ọ na-bụ oyile akwa o were nyaba amụ ya pịachi na mpata mpa ya rụwe ya na mgbaragada wee yiri peteri. Amakwa nke onye a si wee buru ụdị amụ nke a donu. N'ọkwa ya ka a na-akọwa na nwoke nwe ụlọ o jide nwunye ya wee na-alarị chekatara ife ọ ya eme nwoke a n'ọfụghọ o wee were nya bụ mma wee bịa n'ebe ukwu amụ ya. Ọ dị ka mgbụrị afọ ya wụpụtakwuru sef, ama m ka o si wee be ya nya bụ mma ebe nwoke unu fụrụ ebe a wee gbaa ọsọ ndị ya wee gbapụtazie n'iro, maka na ebe ọ na ife anụnwa na chi ejigokwa anụ ndị mmadụ wee nya ịtụọ iche ebe ọ nọ kịta ndị mmadụ wee ju ma gwụ na ebu na ya ejefu nya bụ ife. Ọkwa ya ka a nọzikwa ebe ahụ ewesị nwoke nya bupụta na amụ ka afụ n'ebe nwoke mere ife. Ozugbo nwoke a bupụtara amụ ya mkpu wee tibe, ụmụ nwoke niile n'ebe ahụ wee na-eti mkpu wee na-asị kedu ụdịka amụ dị ife a, amụ enyi dị ife a, ọ mmadụ bụ ife a n'ukwu. Ụfọdụ na-ata ụtụkwa na nya bụ ife abụghị amụ nwoke a, fa wee na-apị ya aka ebe a na-emetụ ya ka onye metụ ya ka o tie mkpu. Chineke ekwekwara ife ọjọọ, onye pịkwa ya ka o tie mkpu na-asị na ife abụkwa amụ. Mana onye nke enweta edo onwe ya maka ọ na-anwụ anwụ ahụ ya niile ebuso mmemme, o were aka buru amụ ya were aka buru amana mgbụrị afọ ya na-ayọsịta ife ahụ ka ogene. Chineke nọ gịnị bụ ife nke amakwọ na ụfọdụ n'ime unu na fa afụgo nya bụ ife onyonyo ka ọ na-efegharị n'ihu akwụkwọ ka ọ ghara ịdịkwa ka ma na-akọ. Ụfọdụ asị na-asị ka nna asị ma ọ na fa aghọtaghị ife m na-ekwu. Na ife nke a na eziokwu ka asị nya bụ ife dịkwa ka o mere eme. Ọ bụrụkwa na ị na-ala nwunye mmadụ wee jee n'ụlọ be nwoke ibe wee nọrọ ebe ahụ wee na-eti nwunye ya anyị ka akwụna wee na-agba ya egwu alakịrịpụtụ Sansurugede asị ibu na di ya nwụrụ anwụ na ịghara otu nwaanyị ajadu atọ ụjọ ọ ga nekwa unekwa ọnwụ maka nya bụ nwoke nwe unu jide. Ọ bụrụ na nwoke enweghị ife ọmụ oyi emenwe ụmụ na osighi ike, agbata obi ya enyere ya aka wee mee ife anyị emeghị adọkwa ịka akọ na ka nwoke anụnwa si wee na ndụ ya n'iyi. Onye ma na ọ ya adụghị ife anụnwa emerie ka bifo na-eru n'ụlọ ọgwụ na ọya anwụ sọsọ Chineke ma. Nwaanyị nwa na-anụ di kpọbatara nwoke anụnwa n'ụlọ bie ọ na nwaanyị nwa amachaghị ife ka isi adịkwa ya mma. Di gị anwụbeghị anwụ iwere ụlọ be di na-agba iche na mmadụ be egwu. Mgbe di nwụziere kedu ife ya eme ọ ha eto ọnụ onye bụ ụlọ too ụnọ awantela ọlakịrịpụtụ haus onye lapụ ibe ya alaghị ahụ ewee weluzi otu amụ wee tụgbuo. Biko na ọ bụ na ị na-enecha ife onyonyo a ka ị gwa m na nwaanyị buru ụdị amụ nke a donu
ya bụ nwaanyị di ya ya atụzikwa ya n'anya. Ya bụ nwaanyị ọ dụkwa ka ya bụ nwaanyị bụzikwa mmiri River Niger. Nke a bụkwa bụ ohoru ka ya bụ nwaanyị bụ. Chineke ekwekwa n'ife ọjọọ. Nwaanyị buru ife nke ọ ka na-aga ije ka ahụ adịkwa ya, mana onwe ife nnada ajụdụ ka ife bata na nwoke ya ejide nwoke ibie ebe ọ na-eti nwunye ya anyị ka akwụna, ọ hapụ nwunye ya jee jide ya bụ nke nwoke. Ọhụ nwunye gị kwetara wee bịa, ọhụ nwunye gị meghere ụzọ wee bata. Ife aka ụmụ nwaanyị na-emekwa. Ihe ejide diu na nwaanyị ọzọ, ife ihe eme bụ ịhapụ diu ijide nke nwaanyị tibe ya ife. Nke nwaanyị ọ makwiri dighị ụdọ wee kpụta ya ebe ọ nọ. Okwe dighị bụ ife sorurie n'ike ka ewu mkpi na-agbala ọha ewu na-eme papapapapapapapa wee chụrụ ya wee fana abụ wee nọrọ wee gbaba egwu ọla ketepụta wee na-aṅụ mmanya na-ata anụ. Kama ihe efe esie diu ije jide nwaanyị ibe odoka ya si na ochoro dighị ụdọ wee chọta ya n'ọhụ ya ka ọ bịalarịba ya. Ife nke achakwa ọba ọ bụrụ na ichi na ya bụ ife onyonyo fụkwa na amụ nwoke anụnwa ka ị mara na amụ dị ife akọ ibi ka ọ dara. Ihe afọrọ nke dị na kọmentị ogbubahụ na WhatsApp, mana irukwa ebe ahụ agbachikwa ya bụ WhatsApp agbachi sọsọ weekend kwa ka m ji agbaghi ya. Ọ bụrụ na ịbata inwe ndidi mana onye bata ọfụ na-epostuo ya na ọ ya afụ ya, mana ndị nọbu anọ ya afụ ya. So ịbata ichelu ndị ọzọ batakwa epostuo ya efu ya, maka ịbata na-eche ka epostuo ya ka ịfụ onye ọzọ batakwa ejekwa m ipostu. Ọ bụghị ife mma arụwa na-enwekwanụ m efe ọzọ na-eme. Ekenekwanụ m unu, udo dịrị unu. Chakwalụ nwaanyị nọ na di.